let us come together, Igbos, let us share together, Igbos, join your hands together, Igbos, never mind your step, Igbos, your light now is shining, Igbo, your roots come from Israel, Igbo, Hebrew is your name, Igbo, Israel is your roots, Igbo, Jacob is your father, Let us come together and let us share together and let us join together, Igbo umaro, Igbo umweri, Igbo umigbo, anyị bụ Igbo, biko ekọtanụ ka anyị jikọọ ọnụ, Igbos, come back to your creator, Igbos, come back to your leader, Igbos, come back to your language, Igbos, forsake all the gods, We are all our one people. We are all our family. We are all our one people. We are all our family. Chikano Peter Ekekwe esi n'ụlọ akwụkwọ ụmụojika wee bịa wee na-anọchi ndị anya St. Augustine Chaplaincy nke nka na ụzụ a daalụnụ. Ajụjụ nke mbụ, ịnụgo nwanyị? Ndị be anyị ekele m ụnụ, alụọna nwanyị. Kedu afa nwunye gị? Afa nwunye mbụ Lọlọ Ugochinyere ka o si dị. Nke mbụ n'ụlọ akwụkwọ nka na ụzụ a ka a na-akpọ Federal Polytechnic Oko n'olu ndị iti ma bụrụkwa St. Augustine Chaplaincy nke Oko na Lọlọ. I mere ego n'isi nwunye gị? Daalụ n'ajụjụ nke ị jụrụ m. Emere m ego n'isi nwunye m mgbe m kachiri nze ma mgbe m na-achịchi nze chi. Daalụ ụlọ nke ukwuu. Ọ dị mma. Ajụjụ nke abụọ. Ajụjụ nke abụọ wee na-ekwu na-asị ndị ọbịa bịa be igwe, kedu ọrụ Lọlọ? Daalụ igwe, aga m ebe ụzọ chọrọ ha ọjị, mana onye ga-eje n'ime ụlọ jebụta ọjị ọ bụ Lọlọ, ya bụ ọrụ ya n'obi igwe. Daalụ. M chọrọ bụ njụrụ anaghị ajụjụ ịza ya etinye n'akụkụ. Ị ma na ịzara ajụjụ na-abụ mana ofu ka m jụrụ gị. Igwe ga ọrụ dị ara igwe, kedu gasị ọrụ ya? Daalụ nke okwu na ajụjụ nke jụrụ. Ọrụ igwe ebe ịhazi obodo, na-elekọta obodo anya. Ọbụ igwe bụ inye aka fụ na ife a na-eme n'obodo na-aga nke ọma. Ọbụ ibe na-enye aka na-afụ na ịhazi obodo na ihe niile a na-eme n'obodo na-aga nke ọma. Ọrụ igwe na-enye aka ịfụ na ọfala na ihe ndị ọzọ na-eme n'obodo
na-aga nke ọma. Daalụ nke ukwuu. Daalụ. Anyị ekene gị, kenezie ndị Igbo nọ dana ijezie n'oche gị. Ndị be anyị kwanu. Ụbara gị kwanu. Nkalusu kwanu. Abụ m Igwe Ugochukwu mere eze nke izizi n'Ụbaneke, nke nọ na nka na ụzụ dị oke elu nke a na-akpọ Federal Polytechnic Oko n'olu ndị iti. Ọ bụ afa m. Ịnụgo nwanyị? Alụgo nwanyị. Kedu afa nwunye gị? Afa nwunye m bụ Lọlọ Ugonabọ nke izizi na Ụbaneke. Emere m ego n'isi ya. Ụbọchị izizi ị batara ịfụ nne na nna ya, kedu ife ha mere? Fọ nabatara m nke ọma ma chọkwara m ọjị dị n'ime ya. Ọ dị mma. Ụbọchị ikpeazụ ị kpọrọ nwunye gị, ya ụbọchị ikpeazụ isi be nne na nna ya kpọrọ ya, kedu ife ikpeazụ ị mere? Ife ikpeazụ ndị ọgọ gị mere tupu ị kpọrọ ya na? Fọ kelesiri m nke ọma dịka Igwe bịara dịka onye bara ịlụ nwa ha nwaanyị tupu m akpọrọ nwa ha nwaanyị wee laba be m. Nke iri na-ekwu na-asị, kedu mgbe iyi akwa bidoro? Ọ gịnị na ọnụ nwayọọ? Ebe ekele m unu. Mgbe iyi akwa bidoro bụ mgbe echiri nze. Ọ dị mma. Ikpeazụ Ajụjụ nke ise. kedu mgbe echichi igwe bidoro n'ala Igbo? Mgbe anyị ga-eme m unu. Mgbe echichi igwe bidoro n'ala Igbo mgbe ọ dị mma, kene ndị Igbo, kenezie ndị Igbo. Igwe kele m unu. Chi wetara, Igwe chi wetara gbagote ọsịsọ. Ọ bịara ide kene ama unu. N'okwelu, kwelu, kwesolu. Afa m bụ Igwe odozi obodo nke mbụ site na ngalaba chi wetalụ na ụlọ akwụkwọ Federal Polytechnic n'ọrụ ndị iti. Ịnụgo nwanyị? Anụgo nwanyị. Nwunye gị ọ nọ ebe a? Nwunye m nọ n'ebe a. I mere ego n'isi ya? Emego n'isi ya. Ugboro ole ka i jere be ndị ọgọ gị tupu ha akpọnye gị ya? Ya tupu gị mee ego ha wee kpọnye gị ya? Tupu abanye m nwunye m, aga m ebe ndị ọgọ m ugboro abụọ. Nwere ajụjụ a ga-ajụ gị? Na nwere ajụjụ ise. Nke ise? Ihe ọbụbụ ihe ajụjụ dara nke ise si, kedu mgbe igwe bidoro n'ala Igbo? Igwe bidoro n'ala Igbo site na mgbe ndị Hibru, site na ebe ndị Britain were egbe wee nyekwu ndị a na-akpọ warrant chief n'ọnụ iji ka o bidozi abatazia na ala Igbo. Ọ dị mma, were ajụjụ ọzọ. Ịma na agwara m gị chọrọ ịza aza gị zaa. Ha nwere ajụjụ nke asatọ. Nke asatọ. Ajụjụ nke asatọ wee sị,
onye ka ọ dịrị ikpube igwe okpu ma a na-eji igwe? Onye ọ dịrị ikpube igwe okpu na a na-eche iche bụ Obi. Ọ dị mma, ngwa kelee nọdụ ala ọsịsọ. Afa m bụ Igwe Chinedu Ugo. Esi m na ngalaba be nwanne, abụ m onye Igbo ukwu. Dịka igwe, o nwere echichi ọzọ ichiri n'ala Igbo? Igwe bụ ife izu ya dị ụzọ si chikpọọ. Were ajụjụ a ga-ajụ gị. Ajụjụ nke asaa. Ajụjụ nke asaa na-ekwu na-asị, kedu ndị na-achị n'ala Igbo? Ya bụ ndị na-achị ndị Igbo tupu ebido inwe igwe n'ala Igbo. Ndị na-achị ndị Igbo tupu ebido inwe ndị igwe n'ala Igbo bụ ndị nze na ọzọ. Ikpeazụ, Ajụjụ nke 11. wee na-ekwu na-asị, gịnị butere iyi akwa? Ihe eji kpata ị na-eyi akwa bụ ka a na-ekpuchi ọtọ na-agbanahụkwa nrịanrịa ihe na-agbakasị n'arụ maọbụ nke ya abanye mmadụ n'ime arụ. Ọ dị mma, kelee ndị Igbo ka ị nọdụ ala. Igbo ekele m unu nke onye chiri ya zelu. Ụmụ uru ka na chi gbagote. Ndị Igbo ekele m unu. Afa m bụ Igwe Nwa Chimereze nke izizi na ụmụ Urusinachi. Arụgo m nwanyị. O nwere echichi ichiri tupu ichie igwe? Echiri m ọzọ tupu m chie igwe. Ichiri ọzọ? Were ajụjụ. Ajụjụ nke 20. Bụ na-ajụ, ebee ka ndị Igbo si? Ọ dị mma, were ọzọ. 20. Ọ 20 ka a jụrụ nkịta. 15. 15 wee na-ajụ na-asị, kedu ihe ndị Igbo ji ọjị eme? Ndị Igbo ji ọjị eme omenala dịka ịnabata ndị ọbịa iji were bido mmemme. Ọ dị mma, gụọ aka ya nọdụ ala. Onye nke ọzọ. Cha ndị be anyị ekele m unu. Ndị be anyị n'elu nwụọ wolibe. Afa m bụ Igwe Akụkọ nke mbụ na Chineke. Echiri m nze. Gịnị ka igwe pụtara? Igwe pụtara igwe mmadụ, onye na-achịkwa igwe mmadụ. Na-ekwu na-ajụ na-asị, nsọ na arụ, kedu nke ka taa ọchịchị? Kedu nke ka taa ọchịchị? Arụ. Gwaje nọdụ ala. Ọradaghị ije ekele m unu. Chacha ọradaghị ije ekele m unu. Onye abụrụ onye ibe bụ na m, ọ na-ebe alịlị dịba ya ekele m unu. Afa m bụ Igwe Okobulu ụzọ nke mbụ na mbụ. Esi m ibe bụ na m eje. Daalụ. Ị nụrụ nwaanyị? Anụgo m nwaanyị. Ọ bụrụ na mmadụ debe gị dịka igwe, gịnị ka ị ga-eme? Mmadụ debe m dịka igwe, amaala igwe onye na-echekwa obodo. Aga m agba mbọ ichekwaba obodo m.
ọfụma. Daalụ. Were ajụjụ 16 wee na-ajụ gịnị ka nzu pụtara? Ihe nzu pụtara bụ adịmọcha maọbụ ife. Mgbe nne anyị na nna anyị nke mbụ mechara njọ, gịnị ka Chineke mere ha? Chineke were iwe nke ukwuu wee chụpụ ha ana nke jupụtara n'ebe ahụ n'eji. Ihe o mere ha ka m jụrụ, mgbe ha mechara njọ, kedu ihe Chineke mere ha? Chineke chụpụrụ ha. Anaghị m ajụ ihe o mere ha, ihe o mere ha. Obodo ole ntị, obodo ole n'ala Igbo nwere igwe maọbụ eze maọbụ obi tupu ndị ọcha abịa? Obodo 3. Ọ dị mma, kere ndị nọ n'ala. Ọrabịa dị nje daalụ. Anyị emezigo ndị igwe.